ekene m unu asị m nke onye chi ya gaziere tata na anyị burukwa nabata n'ụbọchị nke taa sị na onye bụ igu ka ewu na-eso maka na ịkpata nkụ ahụhụ dị ahụhụ abịala ya na-abịa onye kpata nkụ ijele ya isi ya osobi ya biko o nwere vidiyo anụ ebe achọghị m ikwu tupu na asị na mee okwukwa nke nna kwesịghị ikwu achọrọ m ka iwere aka gị na-enecha vidiyo anụ maka na kemgbe ofu izu ụka na anyị na-eti anyị tikwa nke a eti ọzọ maka na a sị na aka ji ọfọ ama m ka igbo si bịa mana nwe ha na-ekwu sị na aka ji ọfọ nye maka a na-amalụ onye ji ogwu so biko nyenenụ vidiyo ka unu fụ na nwanne anyị nwoke a na-ekwukwa n'eziokwu mana maka na o ji ọfọ nenenụ vidiyo ka unu fụ achọghị m ikwu nwere aka gị mụta ihe na ya nọmba m novu nọmba ka m nwere nya ka m ji eme WhatsApp nya ka m ji aza kọl nọmba bụ 09126773101 onye bụ olu nọmba m nwere onye nwa bịa so nọmba anụ ka m nwere so ọma bụrụ okwu bụrụ ụka ka nzagodo onye nke mmiri unu ma na eziokwu bụ na asị na akwụna ka arụrị nne ọbụla gbalewa akwụna n'ike agwụwe ọbịa mebe gịnị ọbịa mebe eze nwaanyị eziokwu ka ọ bụ mana ọ bụrụ na wọchị onye abụla emeze ọnwụ na ndị mmụọ mmiri na na-arụsị isi ndị ọgba nje na na-arụsị isi na ọ kwetara ekweta na ọ bụ na ọ kwetara na ọka dịrị ọdị ahụ ma malụ na ndị mmiri wi na na-abụ ndị ọgba nje na-akpabụ mmadụ uche mgbanwe na-agwa ka ị na-eme ibe dị ụtọ na-eme elu otu ma nkweta ndị mmiri bụ onye ndị mmiri nọ na-arụ onye ezigbote ndị mmiri nọ na-arụ ndị mmiri na-akpa ya nwaanyị na-akpa ya nwoke ndị mmiri na-akpa ya nwaanyị na-akpa ya nwoke ọkacha mmiri ahụ adịghị na-arụ nke too much ị na-emisi gị yala ụmụ nwaanyị ndị Igbo anyị na-emebe kaliva nile ọbụla ba mụtara nwa baje mee gịnị je ayọta nwa na mmiri eje ayọta nwa vaya ama mgbe ejiji vaya ama mgbe ha ji yọta nwa bụ na-ewute akwa alịrị mana ka ma setụlụzie ndị mmiri melewa ji mụta nwa fọwe vaya mere eme emeche gịnị ndị mmiri akpa ya aba nwa aba mụta ndị mmiri na-eme nwoke bụ ndị mmiri na-eme nwaanyị otu ina n'anya nwaanyị na-esokili ndị odoro ga na vanina nya na ama anụrụ na level nwere ike mvụ onye alụ na-eso onye ala ị na-ajụ ma onye esi ejikwa anya o jiri anya maka na onye na ibe na-eme iyi abụ onye famili ibe na-agbara akwụna bụ nwaanyị nye na onwe ya bụrụ onye isi ndị akwụna ma nya ma mma niile ọmalị nwoke ma nje na-ajụ ese ma nya ma mma niile awa ọmalị nwoke ma nje na-ajụ ese ndị otu dị ya na-arụ dị too much ọ bụrụkwa ndị akwụna niile na ọ nwere onye akwụna dị na agbaba bụ akwụna bụ agbaba dị ahụ ndị mmiri na-akpa ya nwaanyị ndị mmiri na-eme nwaanyị na-emere aka ntụtụ ọ na-atụtụ iwe na-enwere isi idebe fon gị onwere wara ọsọ ọ na-akpa ya gị ka ime gịnị ka ime ibe ya bụ agwara gị mee ndị mmiri na-etipụ mmadụ ala enwelala ndị mmiri ngwọta na-afịa arụ too much ivu nwaanyị mmadụ magburu onwe ịma na ndị anaghị mana ọwụ ndị otu atipụrụ ya ala maka na ọ hụrụ egwa ọ bụrụ ibe niile na-ayị ala ka mmadụ mere ala onwe ndị bụbaji akaba kotere onwe ala onwe ndị bụ mmadụ mere eme onwe ndị bụ ndị mmiri ndị otu ndị ọgba nche tipụrụ ya nwa ala ive ahụ na-atamụ ya na di ọnụcha di ya na di anọdụ na-atamụ na be di eme ọsị gị na ọ na-eje ụka ejetarị ọ bụrụ ijere osetụrụ ndị mmiri adị nwa ayọta gị wa bụ nwaanyị na njọta ka ayọtara gị na mmiri nyọta ka ayọtara gị ọ bụ na mma gị ma mpa gị ejere osetụrụ ndị mmiri ọ bụ na-etopụtawo ka mmadụ a nsọbe ndị mmiri ahụ nọ ndị mmiri nọlụgụ ụwa n'ebe aka dị edutabe gị ebe aka dị edute gị onye ndị mmiri nọ na-arụ nwere mma agwụ nunu ya nweta mana ụnụ mala obere okwu niile ka na-ekwu na na-eto dị a ndị mmiri karịrị mmadụ ike mmiri siri ikere na ndị mmiri karịrị mmadụ mmiri na-eme nwoke ụdị ya n'abalị ọ na-egwu mmiri
mmiri ya eme nwoke ya na ndị otu emeche ndị nnekwu mmadụ mecha plan ka eji eme ive ego detin ma chọọ oluzie na tọn ya na onwe ya vụrụ ego anya ego akọ na anịba ọzọ onye kasị gị na onye dị otu atelu na ego ọ bụna ya so na biznes na ahụ ego ahụ ma ngwa ya na akaụntụ ahụ ya blọk mgbe ahụ ọbụna oyigo oyi na nlọ bụ nwoke. Ndị mmiri na-akpa ya nwoke na-akpa ya nwaanyị, ndị mmiri siri ikere nne. Ọ bụrụ na Facebook a nọ na ma ngolu na iwe dị ka ị nweta ka nwa mara ma ndị mmiri anọghị na-arụ ka nwa amali iwe na-enye gị nsogbu mara ma nwunye ka ị nọ na mmiri ka ọ bụ nkwute ka ekwutere gị na mmiri ma onye yọta ka mma gị jere yọta gị na mmiri maka na yọta mmadụ ayọta na mmiri ndị mmiri adịghị na-arụ too much. Ọ bụrụ na ibere ndị mmiri ahụ otipu gị ala. O nwere nne ya nọ n'otu ndị mmiri bụ otu ndị mmiri a ụdịrị ụmụ ya niile mmụ ya na otu ndị mmiri ahụ na-enye ụmụazị ya niile nsogbu. Onye na-egbala ahụ na si ebe onye na-ayịla ala si that side mana nya mere gịnị nya jọ ya otu na mmiri ka o setụluzie ndị mmiri ahụ ọ sị na ọ gawa agụ ụka. Ndị mmiri ejidezu ụmụazị amụrụ amụ mebive. Mmiri na-aza aza na-akpa ya onye mere na eyi ya nwaanyị ka ọ bụ na ịchọ ịsọrọ nsọ nwe apụta mbọsị ego ejebe na mmiri ibe bụ na mmiri nwere mmiri na-eme eyi ya nwaanyị ma eje na mmiri ka ọ bụ ngị bụ nwaanyị ịdịrị ọcha ịnwagawa na mmiri iluo na mmiri elie gị iluo na mmiri jọs ka ikulu ime obere mmiri kwụsa n'iru gị mmiri ahụ elie gị ma dọtụ gị na akpa ụkpa dọbaga gị n'ime mmiri elie gị ịbọzọ enweta gị bụ na Ọnịcha ka ya bute ozu gị. Ị na-eje na mmiri mekeche na ịdị ọcha ọfụma ndị dị ezigbote oke dị ọcha nke na nwoke dị ero nke na nwaanyị dị ero bụ nwoke nwaanyị anya na nwoke dị ero ọpụta ụtọ gaa na mmiri ụlọ yọlụ ndụ yọlụ akụrụba yọlụ ego Igbo. O nwere nwaanyị nọ na mmiri ya eji ayọta bụ nwaanyị gbara ọgba nje enụta ya nke bụ nwoke na-eme ọfụma ya nụta nke nwa bụ nwoke na-eme ọfụma a na-akpọ gị udeji ụlọ omelọra ịnụta ma o setụlụ ndị milion ọ hwere ekwe o jide nke bụ nwoke ogbulu oge anụ ego gị ya asịsapụ kpam ọ dịghị ka nwa ya bụ na-ebu padlọk bata na ndụ gị. Ọ bụrụ padlọk bụ bata na ndụ gị nọ na ụnụ ajụrụ ese na ọ bụrụ na ijụrụ ese isetụlụ ndị mmiri setụlụ ndị otu ya inwekwa ego karịa ụdị nwere nke bụ nwoke mana nwere ike bụrụ nke bụ nwoke anọtara ihe ifirikwa niile echekwa ụka mana onye mmiri ka nọtara na be gị debe nke na ndị mmiri ya ahwatụ mgbe ọ bụ na akaụntụ gị agbawo 0 inwekwatazie n'ihe otu kwuru. Ụwa nwere anaghị dị egwu onye ọbụla jere yọta ego na mmiri igi a na-agụrụ agụ ike mmiri kacha ike mmadụ na-enwe o nwere ndị na-agakele eje enwetakele ike na mmiri n'afọ ọsọ onwe ka aje nweta ike bụrụ ọgwụ je nweta ike bụ ndị pastọ nwere ike nje na mmiri 27 days je na mmiri 27 days ma na-alarị na mmiri va na master wee soro bụ edu ebe aba yọva ive na nwere something na-enye ego na mmiri ọ pụtara na ọgwọlụ gị ụdị ya anọ ihe akpọkụ nwa bụ ego ụdị ya anọ iwe na ive ị niile bụ jos ka ikpe ego mmiri ahụ ego mmiri anyị na-akpanwụ mmadụ egbunwero gị nke bụ pastọ mmadụ ezuru mgbunwo gị mana ịma nnọte ndụ aka inwe mee gịnị nwa nwụrụ bikos n'ibe ngị na mere gị n'ibe ngị na akpali ngị na ịma nnọte ndụ aka nwụrụ babịa nwere ndụ gị ịnọbụ na orimiri ya ebulu ịma nnọte ndụ aka ịnọ na orimiri ya ebulu onwere ibe kacha na ịbịalị yo ndị mmiri anyị nwere nwaanyị ndị mmiri nwere nwaanyị nye gị ego bijen fọs bulu gbogbo tigbo bulu ọgwụ bulu ihe niile jee n'ebe aka ịdọ ọta nwa bụ mami wọta ka mami wọta pụta ka onye gị nwa bụ ego na ovu nne ọ bụ ibe abụ ya emekana o nwere ndị nwere pawa ya eje kpọọ mami wọta ahụ enye nwa bụ ike ebu ego nwa bụ ike gwọrọ gị vedịa ịkpaba nwa bụ ego
ma mara amalụ na oge e nyere gị luo ime gịnị ịnaba oromili ya ebulu ịgbara mmadụ gị gbara ụmụnne gị ọ bụrụ ijiri onwe ya achụ iwe n'ike ijiri onwe ya achụ iwe ụwa nwa na-achụ ya n'ike n'ike. Ndị mmiri bụ nwayọ kaba ji enye mmadụ ego ike na ọ dị ka ime mmadụ eje na mmiri bukọchi iwe niile nọdụ blọkụ nọdụ na mmiri nọdụ ebe a na-evoku iwe eji na-evoku ma alụsị ma ọsịa ma ọzọrọ iwe niile vokuchi iwe niile ahụ fa wee bulu ego ahụ na mmiri ahụ bulu dị pọwa na ndị mmiri ewe iwu ịlụ kpamkpam ihe eji na-akpata ego ahụ mana ihe ana n'oge iwu ka ọ bụ onye ọbụla ndị mmiri dị na-arụ jeje arụchata ego na mmiri mana ụdị usoro ba gwara gị so iso ebe ije na mfọsụ nwoge iwu nle bụ na ire ya akpata ego dị na onye nke na-eji akpata chi nke na ya bụrụ ibe n'ọlụgụ ụwa n'ọlịa ahụ ibe ụwa nwa bụ onye na-achị ya ọ bụrụ ịbịala nkwu n'ụwa ka mbịala nkwu n'ụwa ọ bụrụ ịbịala ndata n'ụwa ka mbịala ndata n'ụwa ọ bụrụ mbọsị ị ga-anwụ ka mma ahụ maka na ekokọrọ ibe ụwa nwa lee ka egbu na m ntị mma abịa na ibe ọgwụ nwere na-eme eme abịa na ibe ọgwụ anyị nwere na-eme eme bụ ibe ọgwụ the reason o ji bụ na onye je bute ọgwụ jee nweta ọgwụ onye je nweta ọgwụ jee mbute ọkọ ọgwụ dibịa si ya je ka onye kpụta aja ụmụnne ya ka ejiri nwa agbọlie ọgwụ ewele ka ejiri nwa agbọlie oke ite bụ dibịa maalị anya ibe a na-alụ ị na-eji ekpụta aja ndị ụmụnna gị mana aja anyị na-ekpụta bụ ka ị kacha ka ọ bụrụ ndị nwa kacha ụmụnna gị niile ka ị ka alụsị dị na ụmụnna gị elu ọhụrụ ma nọ ka ị ka ma alụsị elu ka ị na-eje ibe ọbụla nọ na ụmụnna gị ya ihe anọwa n'elu nwere nke ya anọ gị na nọ nke ya nọchiwe niile ọkwa mmadụ mụtara gị ọkwa abụọ mụrụ gị iji je n'etiti be nna gị famili unu niile ndị mmụọ juru na-ekere ọmụ gị nwe bebe ndị mmụọ dị ebe ahụ iwe dị iche iche juru ije n'etiti ebe ekpele aja etiti bụ unu etiti famili unu aja ị nwere ije ngwa ọgwụ ka akpata ego ka ije mkpata ego a bụ ka itituo ndị ọzọ ị nwere ike ndị ebe ọgwụ nkịtị ute atụ aja dị ọgwụ ataghị ya onye ọbụla dansọ gaa na-akpa ego na famili ma ije nwa ya oje kpụta nke aja mara amala na aja anyị na-eje kpụta na famili unu aja anyị na-emebi ụlọ ite aka ikponyere aja efili a na-ebịara ikponyere aka aja wee na akpa kporo na baje elu ojii ka ijiri gba ọgwụ dibịa ma gbakwara gị nọ ma alụsị ma ndị mmụọ dị bunu ma ndị otu no bunu iwe na-emere ndị bunu ive ma alụsị ndị bunu ji wee buru ka ị na-eme gịnị ka ị chọrọ ka ị nọdụ n'elu ka ị kacha bụ elu nke nwatakịrị mmadụ agwọchara gị ọgwụ ahụ ọ bụrụ na iwe dị na bunu dị ile abadị nnekwu too much ibe ya bụ na ya bụ na agbachara ya bụ ọgwụ mere dị ewu ike ji gwa ọgwụ ahụ otipụ ala ozugbo ọ bụrụ moto ka o bụ abụ ozugbo nọdụ na moto ayịpụ ala yipụ ahụ ya gbapụ ala ma ọnụ ndị mmụọ ka ijere ka ịma aka ma ọnụ ndị otu nọ na bunu ka ijere ka ịma ma ọ na-alụsịrị bunu ka ijere ka ịma aka ka ịkaba elu nke nwatakịrị mmadụ aka eke na-enye ala otipụ gị ala na otipụrụ gị ala bụ n'omere gị n'omere gị ebele n'ọnwụ ndị na-eme vaje mete detin na-anata ọhwanaba na accident nke ọha baga mmazị kịta bụ ihe a na-eme bụ ọcha egbute ọchazi si gbute mana ọ dị njọ rinne ọgwụ ọbụla ihe agwọ n'ụwa anwa ọbụla egwe ọwa ọgwụ dibịa masị gị je ka ihe kpụta aja famili gị ka ọ bụ gị je ka ihe kpụta aja ama unu ka ikpota aja ama unu ka ijiri gwa ọgwụ ị ya agwa ha n'ọgwụ ahụ ma ihe elu ụnụ ị ya akpatakwa ego ama ego abụ anọrọ gị n'aka 2 years ndị mmote na-ego gị etinye ego gị tigbuo gị nwụrụ ihe jirikwu na-abụ ezigbo ibe n'ọgwụ abịa ịgwọrọ maka na aja ọgwụ ka ijiri ya butede ya na be gị ka ị ka mmụ nna gị niile mmadụ na-ekporo akara aka ụmụnne ya bụ eziokwu ọ bụrụ ndị kpụta aja na ha dibịa ọbụla sị gị je na famili unu ka ikporo aja ka ejiri gwa ọrụ gị sọntịn eji na-akpata ego dibịa wabụrụ gị n'anya maka na ọnwụ gị mere gịnị ọnwụ gị bụ vialala ma ọ bụla enwere ọnwụ gị bụ vialala ma ọ bụla enwego
mma m bịa gbatara m adịrị, mpa m bịa gbatara m adịrị. Ọ bụrụ na mma gị dolu gị jebe because of na ego na-esili gị ike, dolu gị ka ị kacha family ọnwa, abụrụ na ijewe ka ị kacha nwa bụ family, ọ wara nta na eje ekpota aja family unu ikpotakwadị, maka na ikpote na-egbu gị gbuo nna gị, oyi egbu gị gbuo nna gị. Ọ bụrụ na nna gị dị gị nwee je abịa kọlụ nna gị na asị kpota aja, nne gị sọpọtụ si kpota aja ahụ, ugbo nna gị gbuo nna gị, gbuo gị na nwa gị kwa. Onye bụla na-ekpota aja family bụ na ekpotala aja family bụ ka ọ kacha ma alụsị dị na bebe, ma ọ bụrụ na amarọ dibịa na-asụ na ekpota aja family unu kunjili bịa gbuo oke ite gbuo ewele. Bivi na-eje ekpota aja family unu abụ ka ị kacha family unu, ịkacha ibe niile dị na family unu ma alụsị dị na family unu. Ndị na-eje ọbaliba bụ ndị ive dị na bebe na-adị alụ ọrụ, ebe nwere alụsị, ebe nwere ndị mmụọ. Ive dị na bebe ụdị ekwu okwu, onye ahụ na-egbocha ọgwụ eme gịnị ọ na-afere, mana anya na ive ya eme maka na obodo kodikpo aja ahụ ya na ive ya eme. Olesi ọ bụla be nwere aja kana aja na ya egbulu onye ahụ ana, o egbulu onye ahụ ana, o egbulu onye ahụ ana. Ọ bụrụ onye ọbụla na-agba ọgwụ ọbalị a, ọ bụrụ onye ọbụla na-agba ọgwụ ọbalị a. Ndị mmiri gị na-arụ enwe eje agba ọgwụ ahụ abụrụ ezigbote ọgwụ ka ọ bụ. Va arapụkwana gị na ọgwụ a ka va na ọgwụ na nke nenezi. Ọ bụrụ na ive na-alụ na ivi na-enwe na akaụntụ gị mbụ dị na-enwe 20,000 50,000 ka nke na va nenezi ka amarakwa ihe nwetara ọgwụ bụ ka ịkpata ego, ka nke na va nenezi inwekwata naira na akaụntụ gị mana ọ bụrụ ndị mmiri ka nke na va so inwekwata naira na akaụntụ gị mana ọ bụrụ ndị mmiri. Ị na-eje ije ọbụla ị na-eje nke bụ nwoke na-ajụ ese na-agba afa, ịgbacha na abụ onye iju esi iwe bụ problem, agbatara gị wepụ problem. Agba ụmụ unu mbụ na o nwere onye Chukwu kere n'ụwa anụ ka enye ogbenye, o nwere onye kere n'ụwa ka enye ọbụla ogbenye. N'oko o ji do n'obu ụmụazị ọsịsọ kịta ka o ji do na ọsịsọ mele, o nwere ọzọ ya na-eche eche ka taịm ya luo. Ịmalụ ịmalụ ebuchi gị ọbụna ịmalụ ebuchi gị, ịmalụ ebuchi gị ọbụna ịmalụ ebuchi gị, na ịmalụ ya n'ọlụgụ ụwa n'ikpotu uwe. Chụọ aja asị gị chọọ iwe bụ ọgwụ amoosu, ime gịnị ịlụta bụ ezigbote ọgwụ amoosu dị strong, ịlụta ya debịa si na mbụ SS Power gbalị gị daa ihe a agabere oge mmebi chọrọ ime ive ịkwesịrị mme nne daa ihe agabere oge. Ọ bụrụ moto na-akpa gị ego moto ahụ, ọ bụrụ na ọ bụ mkpa gị ka ego nọ ya eji agba ka pịa m. Mmadụ na-emekwa na oche iru ọcha azụ bifo na-eje n'ebe ọgwụ dị, ochegodo iru ọcha azụ. Ọgwụ nwanne na-agba ihe anụnwa dibịa sị m nọ na-enwe mmadụ kele na-eje agbụlụ dị ọgwa wụ na-ede chezie na-asị gị na isi onye ọbụla ya nwe ya nwere n'ise ndụ dibịa agbabalị gị ọgwụ emedasị gị je ka ekpota aja bunu, ka ekpota aja bunu ma ịbụ na ọnwụ gị pụrụ aka ebe ahụ. Mgbe ikpotara aja bunu bụ ọnwụ gị apụwa aka ozugbo. O nwere ndị dibịa na-akpọ m na fon si na wa bidochiri dibịa bụ anụ agwụ dị na beba na-alụrụ ọrụ, agwụ a na-alụrụ ọrụ na wagba ọlụ mmadụ ọgwụ na ọdị ele, wagba ọgwụ na ọdị ele. Ije anụ agwụ ọ bụla ihu nne gị mere gị dibịa ibulu ụzọ mee gịnị gụnụ arụ bụ ihu nne gị ahụ bifo ịnụ agwụ ndị bunu. Ma ọ bụ na ọya alụsị dị na bunu mere gị dibịa ịnụ alụsị agwụ ndị bunu bifo ịnụ agwụ ndị ihu nne gị. Ọ bụ na ihu nne nna gị mere gị dibịa nụ agwụ ihu nne nna gị bifo ịgwọ ịnụ nke ihu nne gị nwa anụ nke unu. Ọ bụrụ ka anya ọgụ agwụ nke m ji bụ m koje o eji ebu ngị nwa, ọ bụrụ na ndị bido dibịa ka eji ebido maka na nwere ibe na-ezido aka bifo alụbe na nwere pịa ezidogodo aka wee tinye ọkpa gị alụbe elu ịma mpịa bee n'elu ozugbo likolo elu ị bụrụ nnọọ na mmadụ ka ị bụ.
ị bịa na-agụ ikwu ọ bụrụ ikwu nne gị meliki dibịa agbalị afọ gbasịala gị afọ pụla ikwu nne gị meliki dibịa agbalị afọ gbasịa na-agụ ikwu nne gị gbaa afọ mgbe ebunye gị ọfọ bụrụkwa na ilu enweta osi ọbụnye gị inwere naba a na-anọlụ gị agụ ikwu nne gị anwa ndị mmadụ eju ọbụla mmewegolo gị ebe agụ anwa eje n'okuku ndị nna mma gị anwa n'okuku alụsị anwa eme gịnị etinye aka n'ime ọ bụrụ ibe nwepụtara bụ ọjị ka nzu ka nwepụtara ka ọ na-enwetara ọjị na nzu enwere mbe gịnị tiere gị n'okuku gị anwa bifo ndị be mma gị wetiebezie akwụkwọ ma ndị etieze ma ndị etieze anụlụ gị okuku nụchalụ gị okuku iwe bụrụ naba ọ bụrụ na ya anụlụ gị ọvụ na ọvụ ọdịa ọvụ ahụ ka eji na-eje ọrụ ibupụta ilo inwere lụ ọrụ mmadụ ọrụ itinye ya n'ala ọrụ ịlụrụ mmadụ aga itinye ya n'ala ọrụ ịlụrụ mmadụ eme gịnị agaba onye akọ dị ka onye agbabasị gị na okuku onye na-eje nweta nnọọ ya na-enye gị ndị ikwu nne gị ya eme gị na enye gị ọvọ bikọs iwe omile bụ ebe okuku a na-aga na ọvọ ya esi anyị gosi na dibịa gị bụ na ọvọ ya eso gị elu o nwere ibe na-etinye na ọvọ ya enweta na adị alụsị enweta etinye na ọvọ kechiele gị onye nya ka na-asị na mmadụ lụrụ mmadụ ọlụ ọga ikpechara mmadụ ekpere mmadụ ekpere ti ọvọ ahụ n'ala otu anyị ji wee kwu ya ka o jide mmadụ agha gbanwere bụ mmadụ dị ndụ maka na alụsị ka itile n'ala alụsị ka izigara ozi ọnya jekọ ụlọ ọgwụ maka na dibịa ka ebu o nwere onye mme dibịa bụ na agụ ikwu nne na ụlọ pụtalịa melie dibịa ahụ enidere ọgwụ mụ na na-ajụchara ụdị esa nwere ebute ọgwụ debe maka na ụlọ bụrụ ọka avọ ka o butere ọgwụ debe bi na na-eme dibịa ebute ọgwụ debe bịa ịbọmpụ na ebute nke gị ịbọmpụ na ebutela ọgwụ nke gị ka nwe eme gịnị ka nwe azaba omelọra ka nwe azaba eze nwoke ka nwe azaba ogbu ebun ka nwe azaba omeliko owuru ka ịzachara omeliko owuru ahụ kelebe ya abụ gị 6 feet alụsị ya etebega gị maka na aka ka ijele maba na ibi na-egosi alụsị ya dị na be gị bụ na ba mmemmenwulu gị aneten nọ nke a nwee gara n'ime ya emenwulu gị ba arapụzi gị ka nke ahụ meze ka nyeba na nke ahụ gbagodo mgba gbasịa mgba gbachụnagogodo nke ahụ dobegodo ya na-akwa enwere ahụ emezie gị gịnị tizie gị ala ka ọ bụ na be mere gị ala veme gị aka akụtara gị 5 naira n'ụwa gị ọzọ ịmụta mmadụ ya ma mfe ego ya eji na-azụ nwanli bikọs dị eso ọrụ bịa n'agụgụ n'usoro nke na bakwu ọ bụrụ n'ime elu dibịa bụ na-egwebazi ọgwụ ji ibe ibu ya bụ na evụrụ ọgwụ ebulu ọgwụ si na ọnwa na-eme ibe ọbụla evụrụ nke ahụ ebulu si na ọnwa na-eme ivu ọchịcha ivu ojije maka na na-akpọ gị ogbu ebulu ewela anụnwa bụ oke oruru anụnwa na ya bụ mmadụ mmụta nwa agba ụmụnne mbụ o nwere onye na-abụ mmụta nwa o nwere onye na-abụ ọnụ nwaanyị nwunye movu mmụ nwa nwụrụ ọnụta ọzọ nwunye nke ahụ movu mmụ nwa ka nwa na-abụ nwụrụ ị na-enye onye ahụ mụ anụ nwaanyị 6-7 nwere nke ya dị ndụ ịbịa sị gị na ọmụnọ nke bụ nwunye 10 ya na nwunye 10 anọ mmadụ 8 mụtara ya nwa ma onye mụọ nwa kele ka obunu bụ ndị ụwa ji nwa adịzi n'azụ bụ obunu nwa bụrụ pụtara ụwa bụ na oke na-egbusi ụmụ nwaanyị pụtara ụwa ka iwelebe na-eme gịnị wele na-agbalị isi na oke ite butere onwe ndị ihe bute oke ite ebute ha bama nje na-alụ ụlọ abalị ụtụtụ evi ọmụ anya o nwere ebute oke ite debe bịa agwa na aghasị na chije ka oyeji na-eme gịnị na-ayị nwaanyị ntụ na-ayị nwaanyị ahụ kandụl ka oyeti ọma ntị ọkụ na kandụl asị n'ime data ite pụta ka oyetinye nwaanyị ya na onye bụ nwunye nwee miti ya na nwunye ama mmiti nwunye efi ọma mmiti ya n'igi ele ọbụla na-efi onye mitukwu n'igi ele ọbụla na-efi onye emechi kọtịn niile ebe niile agbachite ọchịchị ọ nweta kandụl adị alụsị wee tinye
kinye ọkụ before use nwaanyị. Onwe nke nwa bụ nwaanyị na-eso onye na-eme otu anwa, ị mara nke ka eji eme ibe bụ onye bịara na bio mechiche kọtịn niile, mechie ebe niile gba ọchịchị na-efi, ịma mfu ebe nwere ebe ọkụ si abata, ebe niile gba ọchịchị, onwere kandụl tinye ma naghị nke bụ nwaanyị. Kedu iji onwe gị kpọrọ ị na-eme na ya dị ndụ na ya dịkwata ibe na-eme ndụ, mmadụ gwatakwa na ndụ na ego ka ejuo n'akpa, enwelu na-eme gị na-akpala ego, enwelu na-achụ aja. Ayesịa nwaanyị ahụ na yesịa nwaanyị na-apụ n'ezi otipụ ala, iburu nwaanyị ahụ si ebe a ruo ebe drọpụ nwaanyị etipụ ala, obulu iwe o jetere maka nwoke, nwaanyị agbapụ ala, yipụ akwa n'ezi tipụ ala. Ebe na-ebiala n'ụlọ họteelụ ka a bịala, isi enyi gị nwoke kwunu ga na họteelụ dị otu a, ọ bịagodo ebe ọ chọkwa emechite kọtịn niile, gbanye ọkụ, mechie ebe ọbụla niile na rumu gị na-anọ, o tinyezi aka na akpa nwepụta kandụlụ tinye n'isi bed ka o tinye n'etiti ụlọ, ọkinye ọkụ bifo gị na-enwe miti ya. Ya na-akọwa na ngị nwaanyị gị na-emetili na-akọwa na edukporo deten ndụ, idukporo ya ndụ ọgụkụ ka o ji gị mee gịnị, ọgụkụ o ji gị nwee lekwe n'ihe gaziri gị bụ chezie nche ka ị naba ka ị malịa gị na-ezu n'ụzọ o etipụ gị ala. O ya eme gị bụ nwaanyị ma nnụta nwe ma nnụ di, o ya eme gị ma nnọbe di gị ịnụgodo ya na ịpụta ịnụ ọzọ, ịpụta ịnụ ọzọ, ịpụta ịnụ ọzọ, ịpụta. Iwe eji na-eme nwaanyị na eri nna, ọ ya anala nwaanyị akara aka ya kunu malive oke ite na-emecha. Oke ite jọrọ njọ, o jọrọ njọ wee were ọmụ peses pọwa na gburu. Mgbe gboo obibi a na-akpọ oke ite bụ ogo onye gworo ogwu ego, na-eme na mmadụ gworo ogwu ego mgbe ahụ bụ na fim ka a na-atị ya. Mgbe gboo obibi a na-akpọ ogwu ego bụ oke ite, na mmadụ gworo ogwu ego bụ oke ite onwe na anaghị. O nwere oke ite ihe enweta na be gị debe na be gị bụ oke ite. Onye gworo oke ite agba gị na o nwere nwaanyị ya achọta gị, ọ na o nwere nwoke ya achọta gị n'oge yi white ma abata na ntụ ọbata na be gị nga juniors ka o nwere aka agba gị weji maka ya bịa ivu nwa bụ onye na ọ ya bụbata n'ihi ama na ọbatago. Mgbe ọ batala izizi gbagidata okwu mbọsị ahụ agawa ive ọbụla ọ chọrọ nwe na ọpụta gbagị n'ọchọ ive dị otu a ka ọ nide ọpụta gbagị na ive dị otu a ka ọ nide. Ọpụta ọgwa gị n'ive dị otu a ka ọ nide. Ikwete nke bụ nwoke nwere kwasị gị na nwaanyị na onye dịla akata bụ nwaanyị. Ịkpọ nwaanyị na fonu, ụmụ nwaanyị nwere uche, onye na-amara bifo kpọọ gị na fonu, elo nne ka eke email achọrọ m na gị fụ mụ na gị afụkwa ị nwasịgo sendele m ya pichọ, o sendele gị pichọ, o sị gị ego ka gị na-eje meet isi nye gị n'ibe ọ ga-enye gị bụ 100,000 ko 200,000, o sị gị no problem, onye ga-abụrụ problem. Ibe mere bụ na mgbe gị na-anọchala nọma na ị nwere mkpa na enye gị 500,000 bụ onye gbalị 200,000 ko 50,000 ka ọ enye gị 500,000. Mgbe ahụ gị na-emiti che ọ ya sị gị nye akaụntụ ọgbara gị 500,000 naira cash, ive receive kwa alert, i nwere obi ọcha na ana nwere ka drop ọ ga-eba mechin na mechin ka ya dị etipụ ala, ọ bụrụ maka 500,000 ka maka 200,000 etipụ ala n'ezi, o nwere gị melive. Mgbe ahụ ọ kọrọ gị ala ahụ nwere ive ya eme ka edịkwata ya na mma, maka na edịta ya na mma ịdị mma ihe ekwu onye mere ka ebe ahụ ọ ya abụ mpụ ụdị anyị gwara ezigbo taba gị, ọ ya abụ mpụ ọtụtụ evi ọ na-agwọla ọgwụ ya na ọjị ive na onye dị otu a ya dịkwa na mma. Nwere ive eme ebukpu ya mmadụ tili na-enwugo nke ahụ aga ibie dava ụmụ nwaanyị na akwụkwọ nwere na-elekwa ite onye dị otu nwere ọbụna na ụmụ nwaanyị olumọsị mmadụ 5 apụgala ego a na-apụta na-ebute ego na-ebute ive niile. Ọ pụta ọkele nlekwa oke ite ya o bupụta akwụ niile ụmụ nwaanyị ahụ nọ ọkpọba ahụ nche niile ọkpọsị nche na ọgbọ oke ite ka ndị anyị adịkwa na mma n'ụwa.
eje na be ndị na-agbalị ibe na-eme nwaanyị akagwe njọ, akọta na nke na-eme akọta na nke na-eme akọta na nke na-eme, maka na ọ ya nwa na-ayala ọmankwụnwa ibe na-eme uche anọkọrọzi ọnụ ọmankwụnwazie n'ite na ọbụla na-eme enweela gbazu abịa ma ọ bụrụ ụmụ nwaanyị na-eme gịnị chala anya ego, ụmụ nwaanyị achala anya ego eme ogbo onye achata gị si ya na ibi eji abịa na bịa bụ 100,000 200,000 ihe ego ya ma iPhone na iPhone bụ mkpa m, ihe ego ya ma na ka mụ na gị nwa atọba ụtọ ọgwa gị na ego ya ga ana bịagodo abịa fes na ọvụ gị anya ome gị na ọgbara gị transfa nwoke ọbụla avụlụ gị anya ma ọ kọrọ lụkwasị gị na ọjọs na ọvụlụ gị anya ọbụla ebe ga abịa na dị interested na ego ahụ ikwuru ọnọdụ n'ebe ọgbara gị transfa 1 million naira ka iwe ego data ya na ikwuru ka ọka iwe ego iPhone ọgbala gị batazianị mụnụ ka eji amụzi ibe karịla gị ọkụ ikwuru bụ niile dịla ana n'ide iPhone 50 n'ide moto bụ onye na-amara before ọgọ na-emele mmadụ onye ọgọ na nwoke mele nwaanyị ọvụlụ ọ na-amara izi jos meli ọgọ ka ọ nwa alụkwasị ya n'elu jos ọ bụrụ na ọgbalịa 50,000 ka ọ gbalịa 20,000 na omele gị ọgọ onye na-amara gị before jos na ọlịkwa n'ọchọrọ nlụkwasị gị n'elu onye gị 500,000 ka onye gị 300,000 marakwa onye bụ n'ọchọsị na ebulọsị gị na-ebu ezigbo nwaanyị na ibi otu isi eme dị mma ọgbara gị 500,000 ka 300,000 na akaụntụ gị ọ ji elekwasị gị n'elu iyezi ala tatị iyi echi ya bụrụ gị na fona blọkụ gị ntụ na na ya wanya bụ blọkụ gị ọ bụrụ blọkụ gị ọ nọ blọkụrụ gị na dat WhatsApp iji achatị ya na na-achatị ya bụ da WhatsApp ibi eji na-abụzi ebe abụ ihe jere na iro mmadụ n'ọbụla nke eji na-abụ ọbụna nwere na-enwele be gị gbazuo anyị ọ bụrụ na unu bụ nwaanyị na-eme onwe unu o nwere onye na-eme unu na-eme onwe unu chala anya ego eji ụdị abụ ebute ego na anọdụ na ụlọ ndị akwụna mmadụ eru n'ụdị ego ahụ ọnọdụ n'ụlọ ndị akwụna mmadụ eru n'ụdị ego ahụ ndị anyị na-anaghị na-enwecha oke ite dị rizin a jiri abịa nwere mmadụ atụrụ ụtụ n'ụlọ ndị akwụna bụ ihe izucha nwaanyị bụ na nwaanyị soro gị pụta ilo amaki ahụ nwa ndị niile nwecha sekwita amaki ebe ahụ onye na odebe ọkast ya bụ ọrụ gị ejide gị bụ nwoke onye kwa ya na-eme obi odulu onye chọvụ ime ọvịa onye odubego ya alụsị ụlọ buru moto ba n'ime ọvịa ahụ omesi ebe ahụ o tinye anya na mechin ka onye anabazie onye nwee ọkada ya eji na-eburu mmụazị ya na ndị a na-alụ hand to hand onye nwee ndị moto mesi na ibi na-anatala aka ebulide gị bulu oge Ọnịcha ọ bụ na ebulide oge na-adị ala abịa oge na-arụ na-ebulide oge na n'ibi ya na ọ bụ na ala abịa oge na-akwụsị gbakpọọ gị kwatuo gị na moto iyelala ayelepụrụ bastata moto wa jagba ọgawa na ebe adrọpụ gị bibe dị otu mana enwecha ndị ọkada ibe mana adrọpụ gị wete moto ọkada na-ebugo ozugbo na adrọpụ gị ebe onwe na-etipụ ala ozugbo ibe oke ite na-eme ka nna agwa unu toolu uwe egwu n'ụwa jọrọ njori nna na-agba oke ite o nwere ibe bụ ogwu ego oke ite bụ ogwu ego ibe na-akpịa bụ oruru oke ite nya bụ ogwu ego a na-egwu mmadụ mgbe oruru bụ na mmadụ agba ogwu ego a na-agba mgbe gboo maka na ọgwụ nwe na n'anya adịrị mbụ ọ dịrọ mvụta ebe na-eme esilika inwe ivu ebe na-eme ma agwọlụ gị ibe dị n'ime ya nke nwa nkala obi niile agba ọsọ onye ka eji emekali nduga mmadụ n'ebe a adịghị agbọ dị oke ite agbagodo ya ndụ ọgbanatakwa ọsọ ebe ọ na-eje ebe ọ sị makala obi ọgbanatakwa ọsọ ebe ahụ odu na-etakwa mmadụ gara place eduzere gị jebe ebe na-agba oke ite iri gba oke ite ka iwe oke ite na ya gị na-apụ mmadụ ya amatacha nwa na-eliju avọ mmadụ ya na-eliju avọ ka na-acha oke ite igwe ọsị gị na o nwere ihe na-eme na ibe ji nwa mmụdị ahụ mori nne sef ka o nwere mbụbọ o nwere sọm mezuo ibe oke ite ọkụ ruru ọkụ ọgwụ ibe dị n'ime erika ibe dị n'ime erili nna ụwa nwụ ya anọdụ otu anụnwa o nwere ozi ya anọ n'ọchụ ego ụdị eji achụ ego gbaa mbọ
ude eji agba mbọ taa afụ ka ọ kpata ego n'ihe onye dịle bụ ka ebu n'ovu mbụ mmadụ ka ị na-edulu si dibịa edulu mmadụ jebe na mmiri ọ bụrụ na dibịa nọ ndị pastọ mali ebe ike dị basi enweta dị ike na mmiri ahụ ba mara ka aja ya ọta ike nke ahụ abụrụ ike mmiri ebe a na-ebe bụ ma a na-adị na that place evokuta something bana na ebe a evokuta ebe ahụ na-ebunyebe ego ihe abịa ebe ahụ ibe lulu 30 days or 27 days ị na ebe ahụ chụọ ụlọ abalị n'ime mmiri ahụ nke na ya nọdụ ovoku na-evoku echi nọ na-abịa gịnị nwanne echi na-abịa na mmiri luo 27 days obido edete na apụtazi na mmiri mee gịnị gwunu otu esi eme mana otu ahụ ji bụ na otu akwa eji adị obere otu aka eji ayọta ike na mmiri bụ ike nke anyị maara na ike nke anwa dị iche ike nke anwa bụ ndị nomitele bamitele bụ ndị ụka si na na-eme nnukwu ụka gị na ya bụ anya ama nta atọ nwụọ bụ onye ụka ahụ maka na ofili na ọmachala ibe niile o jee kponyite nwa bi ekponyite chi ya odulu ụmụazị ruo na mmiri n'abalị onicheti ọma ncha niile ụmụazị niile na anọdụ n'otu mmiri a na-abụrụ otu mmiri ezigbote mmiri anya na ụwa na-anọ ọ bụrụ ezigbote mmiri na-anọ mmadụ ụwa onye ama nọzi ọdụ na mmiri anwa na-aga ịmafụ nwata ahụ akwa ya aga na mmiri na-efi ịmafụ akwa ya aga na mmiri n'ụtụ ịmafụ akwa ya aga na mmiri otu ụwa niile si aga na mmiri n'ọpụta ime abalị ọ na-akụ 12:1 ọgaba na mmiri mishọn ụlọ ebe ahụ ọnọdụ na-eti mmiri weta ụgbọ banya na ebe a echife agaba aga ndị banye ejiri otu ahụ eme gịnị eme ife ndị mmiri ibe eji mmalụ mmiri bụ ịga n'ibe mmiri na-ekwụrụ ọtọ ikpele mmiri ekpele ọbụla ndị mmiri si gị bịa na-eti mmiri ka inyebe nri ịba na-evio ọbụla masị gị bịa na abalị ka ikulu mmiri ba ije ebe 12 ikulu mmiri naba anaba ọbụla bịa larụ na mmiri na nwere na alụlụ gị ebe anyị na-eje alarụ onwere na alụlụ gị na mmiri na-eje alarụ iji amara na onwe sọntana na-eje ka akpọ ite maka na ama na ego mmiri na-abịa ike ka akpọ ite dị ma ba ma ọgwụ niile akpọ ite na mmiri inwe ego apụtazi na-asị gị na ọkwa ọgwụ na gịnị na-ebi ejizi na-agụ bụ na ọgwụ ka anyị na-agba ịna-eti na ọgwụ ka anyị na-agba onye na-eje na mmiri na-eme na ọgwụ ka anyị na-agba onye na-eje na mmiri na-emere na ọgwụ ka anyị na-agba onye na-eje na mmiri na-emere ebe ọgwụ na-emere na ọgwụ ka anyị na-agụ ihe na-agwụgodo ọgwụ agwọ na-eje na mmiri na onwe ndị na-eje na-enwe ọgwụ inekwu anya agwa ya nwere ma ọnwa ọgwụ dịcha na-abịa mgbe na-eje na mmiri nwere a na-eme gịnị na-esetụrụ ndị mmiri na-emenye na ndị otu ya na-eme gịnị a na-ahazi ibe niile ọgwụ ọrụ mmadụ ewere ọrụ ma ọ megata nwere ite aka n'ibe dị njọ bụ onye dibịa ahụ ọ bụla onye nwere anwụ ozugbo so onye bụ na-asa anya na Igbo nwaanyị nọ onye bụ na-asa anya anyị mara na onye bụ na nwoke na-enwere ego na ebe alị ka ọ bụ dịlị ya nwoke mgbe bịa na-agba moto na-agba meshin na-agba baskul na-agba ibe niile ma ọ nwere nke ọ nwetara ibivele ya adịlị ya n'ụlọ mana maka ala onye bụ chi gị ka ịchụka na aja kelụka na ọgwụ amoosu ka ị mara ma ibe abụzikwala ibe na ya ndị Igbo kelụka la ọgwụ amoosu ka ị mara ma ibe abụkwa ibe na ala Igbo ịlụcha ka ichekele na mmiri ka iwechapụka na arụ ọchụ ka nke na ndị mmiri ke kalịkalị ka agwa ka aja aga na ka aja ana ka mmalụ ibe abụghị abụ mkpata ego ka mmalụ ibe abụghị akpata n'ego ka mmalụ ma ibe abụghị ibe ejidewo omenala anyị na-eme tọn ọnya ọbụzala omenelu ijidewo omenala tọn ọnya ọbụla omenelu agwara m unu mana nsogbu adịra nke ndị ụka na-abịa mgbe mmeji eme gịnị tepeche ndị ụka kwuru ovu ebe mbel ụwa ka mbel na-eme mmadụ ajụ na mụ nwaanyị n'ibe mbel ụwa ka m na-eme gịnị ka m na-eme mmadụ ajụ na mụ nwaanyị agwara m na ọ bụrụ ogu niile ka dibịa na-enye mmadụ bute ego o nwere ọgwụ dị na be m anụnwa ndị chọtala ya rili nna va bịa nye fri ijide 1000 itere m ijide 500 itiele m ọ bụrụ oge iji aka gị ma na ọnụ ka ị nụla wute mgbọrọgwụ o nwere ibe igotere tinye n'ime ya ibi chebe mmadụ ka mmadụ nye gị 200,000 1 million naira bụcha ọsọ mgbọrọgwụ ijere bụta ka ị na-anazikwu mmadụ 1 million naira ọ bụrụ na ijere gote ewu n'ime ahịa ọ bụrụ na ijere gote nkịta n'ime ahịa ọ bụrụ na o nwere igotere n'ime ahịa
nọ mgbọrọgwụ ka ije n'ime ọbịa pụta ị nabazikwa mmadụ ibe gị 1 million 2 million just ka inwe nwere nwe nye ya mee gịnị tụpie ya ọgwụ ya adịla mma n'ezinụlọ ya. Ife ya adịla mma n'ezinụlọ ya. The reason nji eme adịmapụtazi maka ahịhịa maka nke ife ọbụla bụ ahịhịa ma mgbọrọgwụ a bụ na ana m enwekarị chance be m amụnwa na-eme nje nweta ahịhịa nje mpụta ahịhịa mvidio ukwu osi ngwa gị ọ na-alụ ngwa gị ka eji enweta vidio nka ngwa gị ọ na-alụ ngwa ka eji enweta ọ nwere nwa mmụọ m anụ kpọrọ m yesterday si m na aka nwa ya agbagọrọ agbagọ na-etijili tie na-eti ọgụ ọ na-alụrụ ọgwụ a na-anabatara nje ọzọ kpọọ ya si ebe na obi ma nọ pụọ vidio ole ahịfịa send ele si ya mara ahịfịa osim yes nsị a nwere ahịfịa anụ ka itinye mmanụ anwacha ya n'ọkụ chicha n'ọkụ dị ọkụ ka itinye mmanụ ka ite nwa gị n'aka ka aka nwa gị gbatịa dị ka aka mmadụ biko na ya bụ ya ama iwe eme gị ka aka gị nwa dị mma ochogodu ka ome gịnị ka ọ na-egodu gị nke na-abụrụ ya ka aka nwa gị na-agbagọ ọ nọchazi ọdụ ka ọ nwa ntebezi original one maka na ọ mana ote gị nke original one ozugbo n'aka gị anwa ka ọ bụ n'ọkpa gị otego original one ọ dị mma ọ ma natazi nwunye ego ya anata nwunye na-ebuzu nye ego unu fake ka ive na-akawe njọ ka ọ na-anata unu ego ka ive na-akawe njọ ọgwụ nnọọ nke na-eme ọsị na-eje eme alụsị nke ọsị na nwere alụsị na-ekwu okwu n'ebe ọsị na nwere ebe ya eje achụ aja ọsị na nwere maka ọvụ aka gbajiri agbaji na-eme na mgbe o ji bụ na nwaanyị na nwere zụka ọrụ nọ na-abụrụzi ebe na-ebite ego o je emego na ya nwetazi nwa bụ ahịa ma anọ nwa gị n'aka nọchazi aka nwa gị ma agbatịwa ma mgbe ahụ na-ekwu na aka nwa dị ụdị ahụ aka nwa esizi wee ugo maka na mmechazi etechezi ya ọgwụ aka nwa gị bụrụ ama njizi na-emezi like this aka nwa gị bụ dịkwa ya adịzi na-adịzi like this nwa na-aga ọma njizi abụzi ọgwụ mana ọmalivo ya enye dibịa malivo ya enye nwa gị ka aka agbatịa ọchọgodu ka o eji atụbagodu gị ego ka o eji atụbagodu gị ego ọ tụbagodu gị ego first. Aka m ụnụ sọ anya unu na 2023 anụ nwaanyị nọ ife ọbụla gbagojuru unu anya ọ bụrụ nke mụnwa bụ ss na-enwere na be m mama ụmụali ka mmeji ya gbaziri unu eme gịnị mmedepụtara unu n'ahụ ọ mgbalụ unu na voice send unu enwere aka unu melie onwe unu ọ bụrụ ibe niile ka dibịa na-eme abịa na-ekwu na ije akatala enwe gị nwere gbọrọ onwe gị ọya ọ gaba ọ nwere abịa dị ka ịkpata ọgbọ ga avọ ọrụ ọ bụrụ iwu bụ na dibịa enye gị ọ nwere abịa dị ka ịkpata n'ilo ịkpata ọdịa n'ile ebe avọ na-alụsị gị ka ọ bụrụ ka ije n'iya ịnwụcha anya nwụrọ ka avọ lụọ gị again daa ihe niile nwụrọ ka avọ lụọ gị daa ihe niile nwere ka avọ lụọ gị mana ndị na-asị bikọta na babụrụ dibịa ka ọ jebe dibịa ka dibịa nyebe o nwere ibe bụ dibịa iche na mmadụ ji aka agba onwe ọya ibe dibịa na-emele mmadụ bụ achụọlụ gị aja ejele gị na mmiri ka ọ bụrụ na ngide gị dibịa so ka ọ nwee nwere ike abụ nne dị anọ nwe megị nwekwu okwu na mmiri ahụ ka ndị mmiri nwa azụ okwu ka ọ bụ amere gị ibe chi gị ọ emele gị ive ọgwụ na ịmarụ ka eji agwụ na nwere ka agbacha gị mma ka eji agbọ dị ọgwụ ịmama ka eji agbọ dị ọgwụ so ekelekwe m nke ibe na-emelu unu iwe na-agazielu unu onye nwekwala ese jụkwa mara m ọnya ekebe m nwụrụ agwa m na 2023 anụnwa bụ mụ na unu mere gịnị mụ na unu na-ebekwa ebekwu mmịa na-anyụrụ nkụ maka na mma m nyụrụ nkụ ịma na mmanwụ anaghị ịda so mma ya nyụrụ nkụ ekele m nke ibe na-emelu unu ekele ụmụ Igbo eji m n'aka unu na-echa na vidiyo biko ebe ọ bụla ị nọ na-anụ ọnụ anyị asị m udo dịrị gị biko kwanyela anyị aka gbasa anya vidiyo kọmentị ya shie like kwana dị post biko Igbo bụ Igbo ka ọ dị na mgbọsị ọzọ